maka ụfọdụ ndị mmadụ na-aghọ na-echenji ihu ha bịa na nlọ bụrụ nni nye gị irichazie nsogbu apụta. Ọ bụ Nwamgbeke, Nwamgboye, Nwamgbafọ, Nwamgbankwọ, Nwamgbeke, Nwaokeke, Nwaokoye, Nwankwafọ, Nwankwọ bụ ihe na-enye gị nri na nlọ bụ mmadụ, mana ọ na-agbanwe onwe ya bịa na-enye gị nri na nlọ na-ebutere gị nsogbu. Tata a sị na onye dị otu a ya eji anazere mmiri. Onye ọbụla chụwara ya achụgbu onwe, onye ọbụla jebere gị ije ọjọọ ya ejegbu onwe ya, onye ọbụla chebere gị echiche ọjọọ ya echegbu onwe ya, onye ọbụla kpabaga nkata ọjọọ ya akpagbu onwe ya. Ọ bụ nri na nlọ a mee na ihe ị na-eme ada aga aga ngwa tata n'obiene. A sị na otu ọbụla esi enye gị nri na nlọ na tata na ị gaghị erisi nri na nlọ. Nlọ ọjọọ niile, ndị na-alọ nlọ ataki, ndị na-alọ nlọ sọpreshọn, oge ọbụla ị na-alọ nlọ ka ị nọ praịmarị skuul mana ị nọkwa obodo oyibo ịlọcha ya onwezi ihe ya aga aga n'ebe ị nọ. Ngwa tata na nlọ ahụ ebiene, ị gaghị alọzi nlọ ọjọọ. Nri ya na-alọ bụ nlọ ọbụla nwere mmiri. Ihe ọbụla mmụọ chọrọ ka o meele gị ọ ya bịa na nlọ gosi gị. Mmụọ ọbụla chọrọ ka inye ya na ọ ya bịa na nlọ gosi gị, ekpughere gị ihe miri emi, ihe ọ ya bụ ime ọ dị mma na otu a m kwuru otu a ka ọ ya dị. Mmadụ ọbụla ya agbaghị ka ihe na-egbu mmadụ gbuo ya, mmụọ ọbụla na-agbaghị ka ihe ya egbu mmụọ gbuo ya. Akpọkuru ha so sị ha ngwa ha gbata ọsọ enyemaka na ọha ka ọ ya bụ mkpọ ha aza m ngwa ha gbata ọsọ enyemaka na ka ihu anyị si wee dị iche iche ka mkpa anyị si wee dị. Onye ọbụla ya echi evidio a sị na ị gaghị atazi afọ, ị gaghị erizi nri na nlọ, ị gaghị alọzi nlọ ọjọọ. Onye ọbụla ya like vidio, onye ọbụla ya kọmentị ya, ị gaghị atazi afọ, ị gaghị erizi nri na nlọ, ị gaghị alọzi nlọ ọjọọ. Otu a m kwuru otu a ka ọ ya dị n'afọ Chukwu na aja n'Igbo ise.